Christ mekatara m ihe nwere weli anya m abụọ elu tụọ ya ọbata obi na mbụ adị m ka ohu na-enweghị nne nke ọ na-enwe nna onye ọbụla na-ewe m dịka osu outcast ohu ka m nwekwara n'etiti ụmụnne m anọ m dịka onye ekpenta gbara arụ ya niile ma kemgbe Jizọs Kraịst batara n'ime ndụ ha nchebiwo ọbata obi ya Jizọs ọbata obi ya agha m ebiwo Chukwu abatawo n'ime ndụ m ọbata obi ya Jizọs ọbata obi ya kemgbe batara na ndụ mkpa m niile agwụwo ọbata obi ya Jizọs ọbata obi ya agha m ebiwo Chukwu emezuokwa o kwere m ọbata obi ya Jizọs ọbata obi ya kemgbe batara na ndụ mkpa m niile agwụwo Jizọs ọkwụwo Jizọs ọbata obi ya agha m ebiwo ọbata obi ya Jizọs ọbata obi ya kemgbe batara na ndụ mkpa m niile agwụwo Jizọs ọkwụwo Jizọs ọbata obi ya agha m ebiwo ọbata obi ya Jizọs ọbata obi ya kemgbe batara na ndụ mkpa m niile agwụwo ọbata obi ya Jizọs ọbata obi ya agha m ebiwo Chukwu abatawo n'ime ndụ m ọbata obi ya Jizọs ọbata obi ya kemgbe batara na ndụ mkpa m niile agwụwo ọbata obi ya Jizọs ọbata obi ya agha m ebiwo Chukwu emezuokwa o kwere m ọbata obi ya Jizọs ọbata obi ya kemgbe batara na ndụ mkpa m niile agwụwo Jizọs ọkwụwo Jizọs ọbata obi ya agha m ebiwo ọbata obi ya Jizọs ọbata obi ya kemgbe batara na ndụ mkpa m niile agwụwo ọbata obi ya Jizọs ọbata obi ya agha m ebiwo Chukwu abatawo n'ime ndụ m ọbata obi ya Jizọs ọbata obi ya kemgbe batara na ndụ mkpa m niile agwụwo ọbata obi ya kemgbe ị batara n'ime ndụ m agha m niile ebiwo na mbụ enweghị onye na-ekwe eru m nso enwekweghị onye na-akparịtara m ụka anọ m na-enweghị onye inye aka enwekweghị onye mkpọrọ oke enyemaka na-aza m nri ọnọwo mbọsị ahụ erie mbọsị ahụ ga-aṅụ mmiri laba ụra ụra adịghịkwa atụ anya m abụọ n'elu ihe ndina m n'ihi oke ihe mgbu juru m obi mmụ na ọbịa mbi n'ụlọ rere meghere ụzọ bata chei ọ bịara onye ọ dịka ụwa ya gwuo na mbụ adị m ka nwe nne adị m ka nwe nna anọ m na-enweghị ikwu anọ m na-enweghị ibe enweghị m ụmụnne enweghị m ụmụnna ahụghị m nri ọnụ rie anọ m n'ihi isi ike enweghị m onye inye aka enweghị m onye ogbugbo enweghị m ọnụ na-ekwuru ọ dịghị onye na-ekwuru m ọnụ ọbata obi ya Jizọs ọbata obi ya agha m ebiwo Chukwu abatawo n'ime ndụ m ọbata obi ya Jizọs ọbata obi ya kemgbe batara na ndụ mkpa m niile agwụwo ọbata obi ya Jizọs ọbata obi ya agha m ebiwo Chukwu emezuokwa o kwere m ọbata obi ya Jizọs ọbata obi ya kemgbe batara na ndụ mkpa m niile agwụwo Jizọs ọkwụwo Jizọs ọbata obi ya agha m ebiwo ọbata obi ya Jizọs ọbata obi ya kemgbe batara na ndụ mkpa m niile agwụwo Jizọs ọkwụwo Jizọs ọbata obi ya agha m ebiwo ọbata obi ya Jizọs ọbata obi ya kemgbe batara na ndụ mkpa m niile agwụwo ọbata obi ya ugbu a igosiwo m na ịbụ ọka o mee n'eziokwu na mbụ anọ m dịka onye atụbara n'etiti oke osimiri nke mere na ụkwụ m abụọ apụ ekwu imetụ ala akọrọ mgbe m lere anya gburugburu m ikwu na ibe nọzi m n'ebe dị anya ụwa gbakwara m tụba nta ya anọ m n'ọnọdụ elu eru aka ala eru aka ọbụna dị onye ahụ m kpọrọ nwanne m guzoro n'ụkwụ ya abụọ imegide m ndị enyi m niile tọgharịkwara bụrụ ndị iro m nke meziri na nna awagharị n'etiti ọtụtụ iru mma agha enwekweghị onye ọbụla na-ekwu okwu ọma banyere m oke ọchịchịrị gbakwara n'okpuru ụkwụ m abụọ ndị kpọrọ m asị karịkwara agịrị isi m ihe mgbu m bakwara ụba nke ukwuu ọbata obi ya onye na-agba ọbata ihe ọmụkwasị ndị bi n'ala oli na ọnwụ ugbu ọ batawo n'ime ndụ m Jizọs aga ebiene ya mere n'ime ọnọdụ niile a ga-anwụ anwụ a ga-adị ndụ onye na-ele anya ya bụ Jizọs Kraịst ọbata obi ya
otu nwa gburu agụrụ ụmụ kemgbe ọ batara n'ime ndụ m ihe dị iche adịwo adị m echegbuzi onwe m n'echiche maka ọbata obi na-echere m ọ dịghị ihe kọrọ m n'ebe ịtarị nke ahịhịa ndụ ka ọbata obi na-eme ka mma bụrụ ọbata obi bataziri n'eme tebụl n'iru m n'usoro na anya ndị niile ha na-akpagbu m ndị na-ewu m anya ọkụ ndị na-ajụ Elias ọkadị gị na-eku ume mana ha amaghị na abụ m onye tere isi ya mmanụ mere na ndụ m nwa Elias igwe na-ebi abụghị n'ike aka m enweghị ihe m pụrụ ime n'onwe m n'ihi na adịghị m ike mana Jizọs Kraịst ọbata obi ebe ike nkwa haleluya kemgbe batara na ndụ mgbanwe niile agwụwo kemgbe batara na ndụ amụtaghị nwa m alawo kemgbe batara na ndụ nsogbu niile agwụwo ọ na-abụ n'ala echezọ ofu ya udo dị n'ezinụlọ m kemgbe batara na ndụ mgbanwe niile agwụwo agha m niile biwo kemgbe batara na ndụ aṅụrị bụzi nke m kemgbe batara na ndụ ikwe akwa m alawo kemgbe batara na ndụ iru uju m agwụziwo kemgbe batara na ndụ ọṅụ bụ nke m ọbata obi ye Jizọs ọbata obi ye agha m ebiwo Chukwu abatawo n'ime ndụ m ọbata obi ye Jizọs ọbata obi ye kemgbe batara na ndụ mkpa m niile agwụwo ọbata obi ye Jizọs ọbata obi ye agha m ebiwo Chukwu emezuokwa ahụ kwere m ọbata obi ye Jizọs ọbata obi ye kemgbe batara na ndụ mkpa m niile agwụwo Chim na-asara m okwu enweghị ihe onye iro pụrụ ime m ọ bụ eziokwu na ọnọdụ ga-adị adị egbe mma mana ọkwa Chim nyere m mmadụ apụghị ịnapụ ya mere ụlọ ndị kpọrọ m asị n'efu ekpere m n'isi unu bụ ogologo ndụ ka unu nọ na ndụ were anya unu abụọ hụrụ ihe m ga-abụ n'ọdịnihu ihe Chim ga-eme m ụnụ ndị omensi ndị na-enye onye nyeru ka onye rue m Chim agaghị ekwe ka m nọ n'ime ọnọdụ ọjọọ ahụ m chọrọ ideme m ya mere unu na-ebu agha n'efu asị ọchụ nwa ọkụkọ nwa ada ebe nwa ọkụkọ nwe nwa ọsọ maka ejighị mgbe mkpachaka agba adaka nke pụtara na ejighị nwa dibịa ele mgbọrọgwụ ọnwụ ọbata obi ka mbụ ofu ụbọchị ka m na-aga n'ụzọ were nụka kpọrọ ọbata obi mgbere tụgharịa laa anya ya bụrụ mmadụ ka kpọrọ ọbata obi mgbere si onye ha kpọrọ ọbata obi dị ya kedu onye kpọrọ ọbata obi ya sị m ọdatụmanụ na-eme mgbago mgbere si ya biko jee gwe na nwa bụ Elias ikwe na-abịa ma nsogbu ya niile obi wodi azụ ọbata obi ya mere bụrụ ụzọ tụchapụ ihe dị gị n'anya tupu ichebe onye na-emere ọ ga-atụchapụ nke dị ya n'anya o mepụrụ onye ọ dịara ma nke ya dịrị ndị be anyị si na ndị ezinụlọ mara mma were pụba mma ya mere o kwesịghị mmadụ isi ka akpọba ya ọbata obi the men and original ọbata obi bụ Jizọs Kraịst ike nkwa ya mere give honor to whom honor is due nkịta ekwesịghị ịdị na akwa onye nwe ya Jizọs bụ ọbata obi ọgwa nje kwakọrọpụba Jizọs bụ ọbata obi ụbịam kwakọrọpụba Jizọs bụ ọbata obi kemgbe ọ batara na ndụ mkpa m niile agwụwo ekwensu kwakọrọpụba Jizọs bụ ọbata obi ekwensu kwakọrọpụba Jizọs bụ ọbata obi ekwensu kwakọrọpụba mụ na gị enweghị mmekọ ajọ onye kwakọrọpụba Jizọs emeriwo Jizọs enyewo m ike iji wee merie ekwensu o meriworo ndị na-echere maka o meriworo ajọ onye na ndị agha ya niile kemgbe ọ batara na ndụ abụ onye na-emeri emeri ọbata obi Jizọs ọbata obi agha m ebiwo Chukwu abatawo n'ime ndụ m ọbata obi Jizọs ọbata obi kemgbe batara na ndụ mkpa m niile agwụwo agha nke ezinụlọ m ebiwo ọbata obi Jizọs ọbata obi agha m ebiwo Chukwu emezuokwa ahụ kwere m ọbata obi Jizọs ọbata obi kemgbe batara na ndụ mkpa m niile agwụwo Jizọs abụọ Jizọs ọbata obi sawara m okwu agha m ebiwo sawara m okwu ọbata obi Jizọs ọbata obi sawara m okwu batara na ndụ mkpa m niile agwụwo ọbata obi Jizọs ọbata obi ọbata agha m ebiwo Chukwu ọbata obi igwe abatawo Jizọs ọbata obi kemgbe batara na ndụ mkpa m niile agwụwo ihe m ji etu Chineke ọbata obi bụ mgbe m lere anya gburugburu m were hụ ebe niile ọ bagoro ma n'ezinụlọ ma n'obodo ihe dị iche na-adị ọbata obi nọ na-ejegharị na-eme mma mgbe ọ batara n'ezinụlọ Abraham na Sarah amụtaghị nwa ha bie mgbe ọ batara ala Ijipt nsogbu ụmụ Izrel na ala Ijipt bie
mgbe ọ batara n'ezinụlọ Lazarus enyi ya nwoke, Lazarus wee si n'ọnwụ bilie, nsogbu ya bie. Mgbe ọ batakwara n'ime ndụ Hana, o nyere ya Samuel, nsogbu amụtaghị nwa Hana bie. Mgbe ọ batara n'ime ndụ m, ọnụ niile akọrọ m, ebubo ụgha niile boro m, ha ncha niile bie. Ọnụ niile kwuru njọ banyere m tụgharịkwara kwube mma, maka a sị na mgbe ọbụla ma bụ na ihe ahụrụ ahụkwaghịzie. Ya mere gị nwanne na-ege m ntị, a sị mgbe mmadụ na-akwụ ibe ya ka ọ na-akwụ onwe ya, eleghị anya ịnọ n'ụdị ọnọdụ a nọbụ n'ime ya, ị maghị ihe ị ga-eme. Gee ntị ka m gwa gị, a sie ihe dị ka na nwa nwa anaghị apụta n'ime ya, mere na elebe anya na-ekiri ụkwụ atọ na mmiri. Ya mere meghepụrụ ọbata obi ọnụ ụzọ nke mkpụrụ obi gị, maka ọ nabata nsogbu gị niile ahụ na-apụ one by one. Ihe a nna abụghị abụ ha sịkwa asị, kama onye Jizọs Kraịst ọbata obi pụrụ ime ka nna agwa gị. Ọ na-abụ onye na-achụ ohi na-akpa aha ya, onye ahụ ejighị ọgbụrụ enyi, ma na onye ahụ ji ọgwụ enyi. Jizọs Kraịst bụ onye jigoro oke ihe niile. He is the key to success. Ya mere o megewere m ụzọ, ahụtawo m ịdị mma nke Chineke n'ime ndụ m. Hallelujah. Bịanụ soro m kelee Chineke. Brother Chika Ọkpara, Brother Hyacinth mgbe a pụrụ ya, Brother onye nwe Chiọfọ, Brother Polinus eze ya ukwu. Bịanụ soro m kelee Chineke n'ihi na Jehova gọziwo m ụzọ ya. Ụmụ akụ ala nna m bịanụ soro m kelee Chineke. Ụmụ achịna bịanụ soro m kelee Chineke. Sister Chief Achọ, Lilian Ekwu, Oge Dim bịanụ soro m kelee Chineke n'ihi na Jehova gọziwo m ụzọ pụrụ iche. Reverend Father Leo Okoye, Brother Eric Udoye, Brother Anaghị Ezenyukwu, Brother Pius Nwankwọ bịanụ soro m kelee Chineke n'ihi na Jehova gọziwo m n'ụzọ pụrụ iche. Ọkọ mere Chineke sọ gị ma mkpa n'elu ụwa, naanị gị ka m tụkwasara obi, ọ dịghị onye ọzọ. Ọ dị egwu. Gị bụ ike m. Sọchi ma mkpa m n'elu ụwa, sọchukwu ma mkpa m, naanị Chukwu ma mkpa m, sọsọ ya pụrụ igboro m ya. Sọchi ma mkpa m n'elu ụwa, sọchukwu ma mkpa m, naanị Chukwu ma mkpa m, sọsọ ya pụrụ igboro m ya. Sọchi ma mkpa m n'elu ụwa, sọchukwu ma mkpa m, naanị Chukwu ma mkpa m, sọsọ ya pụrụ igboro m ya. Sọ gị ma mkpa m, sọ gị ma ibe arọ m, naanị Chukwu ma mkpa m, sọsọ ya pụrụ igboro m ya. Sọchi ma mkpa m n'elu ụwa, sọchukwu ma mkpa m, naanị Chukwu ma mkpa m, sọsọ ya pụrụ igboro m ya. Sọchi ma mkpa m n'elu ụwa, sọchukwu ma mkpa m, naanị Chukwu ma mkpa m, sọsọ ya pụrụ igboro m ya. Sọchi ma mkpa m n'elu ụwa, sọchukwu ma mkpa m, naanị Chukwu ma mkpa m, sọsọ ya pụrụ igboro m ya. Sọchi ma mkpa m n'elu ụwa, sọchukwu ma mkpa m, naanị Chukwu ma mkpa m, sọsọ ya pụrụ igboro m ya. Chineke sọ gị ma mkpa n'elu ụwa, ọ dịghị onye ọzọ na-akọrọ mkpa m na-abụrọ gị. Ọbụnadị mgbe ụmụ nwa na-akọ m ọnụ, mgbe ha sị na ọ dịghịkwa olile onye ọzọ nwere na ndụ a, nke agaghị eme ka ntụ egwu maọbụ ma jijiji, n'ihi na ama m na onye nna ekpere dị ike. Ya mere m na-elesa m anya ebere, n'ihi gị bụ ike m na olileanya m. Ọ dịghị onye ọbụla nwere, ọ dịghị onye ọbụla nwere, ọ dịghị onye ọbụla nwere, sọ Chukwu bụ onye inyeaka. Ọ dịghị onye ọbụla nwere, ọ dịghị nwa na ọbụla nwere, ọ dịghị onye ọbụla nwere, ndị a niile bụ ụmụ ojide nkịta eji ha ọgwụ. ọ dịghịkwa ọbụla nwere, ọ dịghịkwa ọbụla nwere, ọ dịghị nchọta ọbụla nwere, sọ Chukwu bụ onye inyeaka. Ọ dịghị na ọbụla nwere, ọ dịghị na ọbụla nwere, ọ dịghị onye ọbụla nwere, sọ Chukwu bụ onye inyeaka. Sọchi ma mkpa m n'elu ụwa, sọ Chukwu ma mkpa m, naanị Chukwu ma mkpa m, sọsọ ya pụrụ igboro m ya. Sọchi ma mkpa m n'elu ụwa, sọ Chukwu ma mkpa m, naanị Chukwu ma mkpa m, sọsọ ya pụrụ igboro m ya. Sọchi ma mkpa m n'elu ụwa, sọ Chukwu ma mkpa m, naanị Chukwu ma mkpa m, sọsọ ya pụrụ igboro m ya. Sọchi ma mkpa m n'elu ụwa, sọ Chukwu ma mkpa m, naanị Chukwu ma mkpa m, sọsọ ya pụrụ igboro m ya. Chineke sọ gị ma mkpa m n'elu ụwa, ọ dịghị onye ọzọ na-akọrọ mkpa m na-abụrọ gị. Amachi ụwa ji ọjị m niile, ịmazuru ya. Ya mere ekwena ka ụmụ ụwa jụọ m ole ebe chi m nọ. Achọghị nke ha hụ m, achọghị nke ha kọọ akụkọ ọbụla banyere m, achọghịkwana m ịkọrọ ha. Ya mere gị ibebe mgbaba m, ebe izu ike m, enweghị onye ọzọ nchekwumere, enweghị onye inyeaka ọzọ m nwekwara. Gị bụ nne, gị bụkwara m nna, gị bụ ikwu, gị bụkwa agbata obi m na nwanne m. Ezi enyi m ọma, o dupụghị m okwere azụ. Ekwena ka ụmụ ụwa mụọ m amụ. Cheta na ọnụ akọrọ onye ụwa bụ chi ya ka a kọrọ ya. Ya mere ala na-azụ n'imezu mkpa m nke gị onwe gị maara karịa ka m maara ya. Amaara m na arịrịọ m na ekpere m na-eru gị ntị. Isi na aka gị adịghị mkpụmkpụ ịzọpụta m, ntị gị adịghịkwa arụ ịnụrụ ekpere m. Nna lee, ọtụtụ ihe ka anyị na-arịa na ndụ a. Nsogbu na ọnwụnwa erikazi n'ezinụlọ,
ndị a na-ezekazi nkụ iti egwu ọ gaba ahịa ndị awarawa ma nkweghị ṅụrụ mmiri tọgbọ iko n'ala nna n'aka gị ka m nọ maka anụ na-enweghị ọdụdụ bụ chie na-achụrụ ya ijiji Chineke biko ndị awarawa na-achụgharị nke ijiji n'ime mkpagbu m niile n'ime nrere m niile sọ Chukwu bụ onye inye aka m n'oge iruju m niile n'oge ịkwakwa m niile kedu ka ọ ga-esi ya bụ ntasị afụfụ onye ọzọ na-eri uru afụfụ ntara n'ime enweghị m niile mụ onwe m taziri afụfụ agọzie merọn ya bụ ka m gbarazie n'aka la Chukwu ahụ n'oge isi ka m niile n'ime ịgbọtọ m niile n'oge amụtaghị nwa sọ Chukwu bụ onye inye aka m sọ Chima mkpa m dị n'ụwa sọ Chukwu ma mkpa m naanị Chukwu ma ihe ndị awarawa mere m elu eru aka ala eru aka lee ka m si gọrọ nwa okpuru jere izi imi anya ya adapụ ya debe ịtụta ya soji aka gaba iti mkpu ụgụrụ gbawa ya ọnụ ya gaba ibili ukwu gbaa ya hei ihe ndị awarawa mere m elu eru aka ala eru aka nwanna m onye na-eme Chukwu ga-asara m okwu mụ na ndị awarawa mmadụ tasị afụfụ m si anya abalị na studio Chukwu mee ebere egwu ya na-aga ahịa kama onye awarawa ga-abịagoro original one ya bụ nke aha pikchọ dị na ya ka ọ ga-abụ onye tiri egwu na-eri ya ma onwe na-ere nke pikchọ dị na ya ọ na-erikwu ya sị mba n'ọsọ ya ga-eri uru afụfụ mụrụ anya abalị were taa ọkụkọ jiri sio akụrụ akụ eri ọ na-eme ụrụ afọ mgbe ahụ ị nwere ọkụkọ ebe ọ na-ebubu mvum n'ala ọnya ọ ga-eri ka ọ na-akụ mana gị onwe gị ị nọrọ nkịtị tịka aka na ọkpa na-eche onye ga-etebu gị aga ahịa bido waribe ori nkodele paturu nwa ngwere na-eri ahụ ọka onye uru ahịa eze nwa Chinemere oke ọkpa na-eyiri agwa no wonder kịta ka m chọpụtara ihe Chika ọbara na-adị ekwu n'okwu gbasara ndị awarawa kemgbe m chitara Chinasa okwu ka m chọpụtara ihe Chika na-adị ekwu n'okwu gbasara ndị awarawa mana ị nọrọ n'akụkụ ị gaghị achọpụta ihe a na-ekwu ị na-ajụ ndị awarawa na-eme gịnị gezie ntị ka m gwa gị ihe ndị awarawa na-eme ndị na-eti egwu ha jeruo n'ime ahịa ha jegoro otu original kaseti ya bụ nke ha pikchọ dị n'ime ya ha goro ebata ha jezekọkọ MT kaseti ha bata ha were otu original ha gotere na-etepụghị n'ime ya ha tepụsịa ya ha buru ya bata n'ime ahịa na-ere 50-60 ndị mmadụ ọ na-ego ọ na-ahịa n'elu na-ahịa n'ala onye nwụzie m n'ụzọ sị m nna brọda Elias congratulation egwu gị na-aga ahịa ejima a ga-esi thanks be to God ihe ndị awarawa mere m elu eru aka ala eru aka nwanna ọ dịkwa egwu ya mere anyị na-ayọ ndị mmadụ ka ha kwụsị ị na-ege awarawa cheta na onye na-aka dozie ihe mmadụ Chukwu nye aka dozie nke ya onye na-agwa ọrịa ka ọ dịghị dibịa ọ bụla pụrụ ịgwọ ya sọ Chima mkpa m dị n'ụwa sọ Chukwu ma mkpa m naanị Chukwu ma mkpa m sọ ya pụrụ igboro m ya sọ Chima mkpa m dị n'ụwa sọ Chukwu ma mkpa m naanị Chukwu ma mkpa m ndị ọchịchị ya amaghị mkpa igboro m ya